Hello, Beku. Your situation is now a graduate. What? Yes. I'm now a BSc holder. I'm going to work at Raka. Poki? Chivimo. Onga kino? Chivimo. Nazara nwa call go. Adukwa msonye ele nwa okwa begogre n'eli ihe. Tembo district high. Nnunu ke to logo amam so ogo. Na-eti sa onye bekwasara ihe n'elu nke onye ka onwuru kai. Onga kino m na-etu nwoke ka mgbe ụkọtụ. Togo, no way. Msimba, definitely I must see you in the evening. Don't know, at usual place in a bequest. Ngak in a bego all the time. As me lay one no bequest in here, I'm so. Pokipo, your mammy. Wrote to any walking all Prince Dino Mokano boutique now over it. Oh, my Anna mega birthday na 29th of this month. Ima kwaso Tomgaba. Dino kaya kwesonya abola mwa ya nwoke Abasi Henry face nachi. Yotago ke nwanyi ụkwanụ Favor Abasi. Ha abụọ otu nwa nwanne nwoke, otu kwenu nwa kie. Nwa nwoke mege 1 year's birthday. Nwa nwunye nwoke mege 2 years. Amadu mo 2 mo 3 he ma ha abụọ mege cha birthday. Ima kwa Dino somo so onye awụla nwere children around his neighborhood. Ya kpọrọ bịawa na anyị ga-akpakasa ụmụazị ga-eri ṅụọkwa ego ọgba mgbe m chetara ego samba ihe agụda akwago mbịa tume ga ebe ịnọ gị bịago na ụmụazị gaga gwuru egwu n'ihe oriri gbara akasa today nya 29 na ọ ga-akwụ akwụ onye m sị ma bịa kpọọ gị si ga-ala ike ịga eziokwu Pokipo onye sị gị wuto ịma na nke ibe kwasịrị akara m mma ọmụkwa m anya na-afụ m ụfụ m na-eledo anya biyond kwa na ebe iwu ha ala eme ihe mere mbesa onye amụtala ọzọ ya nwa amụtakwa n'ọzọ ebe iwu tola ahụtụ ma nọ ego ọdụ to sit to your equal nwetago anyị ele anya ele otu agụdarị gị ahụ ya Chivimo na awụtadị m ihe kwuru ọwụ na asịkpọta ụmụaka ịtịrị ịkpọrọ m ebe ahụ ka ọwụ ma ndị okenye ndị dịka anyị ndị okenye dịka anyị na ụmụaka mgbe ị mere aka ote ụmụaka it suits your equal ya bụ ijila aka gị mesha ọgọ onwe gị na degrade ndị ọsọkpọta ụmụ ruru ụmụazị oleda anya na eji kama na onye ọbụla aha ka ụmụazị sụkpụrụ ya bịawa ọsụsụkpụrụ ọnụ ụnụ bịarịra swit budigudi ga-aka nka ma bobu ele ahụ ya chizibom ma Ozolo Chifu, mbari gị ọzọ too much. Ịkparị katala m. Ilechara, homie, look at the homie. Graduate ka m. BSc holder. Kisi m dasoro ụmụaka. Ayawo. Were bobo. Let's go to your line. I can't be polygon. To fake of all. Talon machine. I can't give me some number. I can't take. Be a number one to Gilo Haku. What an hour. You don't matter. Alone again. You don't matter. I didn't come out and lecture. Let's on your money. I got quite the young Catara de Kagan. Give you the Pasane look. The Pasane signboard the street. I no got walk and cut Oko. Who's there? Cuckoo. Give me back up Rakuku. No, Oja. Cuckoo. Script. Ozole. Ya nwakwa. Chifimo Mariga ezole. Mwazi ya bịa nga bi kpara m. Ihe m ga-eme. Ihe m ga-eme gị. Ahụ obodo niile. Ka gbakọrọ m na gị. Mariga hela too much. Gaga not. Mariga hela too much. Ewele powder bụba gị. Onye ọkada ote powder. Bụba gị n'ihu ote gị ihe nwe ikwikwii. Emejega anya ote ka ihe ha agbọ mmiri ọka ọsọla. Mariga ezole. Aka gapam. What's going on there? I'm just pamogi na. Papala maka. Fogo kan go trota, fogo no srigu no fetego no logo proko. Machingam logo na nyasne, imane ha kan wo lota. Mfokla logo te pam hina le pege ni mo fe ha muro fogo logo. Ebre hu ashim. Ita ngamado. O ma azu amegi he mpa ha wo. Lo serious son of nwa mo no lo. Dino boutique, what the Igana love the boutique here with the best. So, be
ichebrala ka iri tukwa ha na amakasị ka mgbe m na-elegologo anya sị na mama m sị ọ na-eli ihe nwoke m sịsị gaba m ihe ala na ewezigbo tinye enweghị na chi ejele ihe karị ime gị n'abalị a onweghị ejideli m chai ote m si elego ka meshin eji ada akwa hụ nga m nọ ka ị na-arị ike bịa gụ na ụmụazị garara gudi gụ na ụmụazị mere kpọmkpọmkpọ ogolo nkwa ibuga m n'isi ka oji shikọrọ ụmụnna gị ure pawuda bụba n'ezinụ onye ọkada ọ na-ete pawuda a na-akpọ ọga na express wụrụ njọ hotel gwụọ ya onwe gị ọ ga-ebe gaboro ụmụ imezikwa Josef gagaboro ụmụazị ọdịde conversion njide ụmụazị mmadụ ụmụazị ọbụla ya kpọtara gị n'ekiti ha agha daa ụmụazị na-eti daddy monkey imezikwa kwedo iwu graduate ebigara aka na shi dem you happy birthday my children Favor and Henry as you celebrate this year you continue to celebrate you are an open door to your parents because mpọn ụzọ ha egherela oge mmọnụ kwana ihe ha wuru oge otu unu siri pụta ọdọ makpuru na-amụ mmọnụ ga-amụgide nnọọ nwoke mụga ahụ n'aha Jizọs lip hooray thank you on the 29th of this month onye miss eye La City Hotel Olu ka ọ ga-akpọtụ from 2 p.m. downward stupid boy thank you Igbo kelenu, Igbo mụọnụ, Igbo zụọnụ, Igbo rienu, Igbo mụkanụ, Igbo ekele m o daalụnụ Igbo nwe m nụ Igbo ndị nji aba Igbo ndị nji eme ọnụ Igbo ndị ọ na-abụ ncheta na mbụ onye Igbo obiọma na-akpa m cheta na m nwere unu dịka ụmụnne obi a na-eme nwa jọli obi na-asọ nwa lịngịlịngịlịngị dịka nwaanyị Anambra si asị na obi na-asọ ya nịngịlịngịlịngị ịghọtago saa na m ekele ndị Igbo niile ọha na eze ndị na-eso na-ekiri ife anyị na-eme ọmụnwa bụ onye a na-etuchi fim ama m na ịma onye ngwụ you know me very well gị lee m anya n'ihu ị ga-ahụ ya na edere ya right under my nose ya hụ na ekede gị isi m ihe ọ pụtara wụ right under my nose ọ ga-edere ya hụ na ekwe m si edere m ya ede na ọmụnwa uchi fim a sị m ka m kelekwa ụnụ ọzọ nke unu na-eme dị m mma because ewezugo unu nwa na-ekiri ife m na-eme I am nobody ọ bụrụ na ụnụ anaghị akwado ife m na-eme I am nobody so asị m ka Chineke gozie unu maka asị ekele dike na nke o mere eme ya ma ọzọ ekelela m unu mbụ ekelekwala m unu ọzọ ugbu a aka m yakwa ekele unu dịka unu si na-aga n'iru dị na-ekiri tirelessly English bịara abịa tirelessly ọwụta ọwụ dem the devil so ya bịa bụrụ ya obiọma na-akpa m nke ukwuu mbanye ebe ahụ ife unu na-eme ọ na-enye m obi aṅụrị obi alụla gị mmiri obi asala gị ngọngọ onye ọbụla ihe ọma mmadụ ibe ya na-adị mma Chineke anaghị ahapụ igozi onye ahụ ka m na-agwakwa ụmụaka Igbo ka anyị hụrịta na onwe anyị n'anya ka anyị were ofu obi biri ka anyị na-akụziri na ụmụ anyị ka esi asụ Igbo ka anyị na-akwalite asụsụ Igbo n'ụzọ pụrụ iche ebe ọ bụla ị nọ make sure you are a good representative of Igbo culture and language because our culture ọ bụrụ na anyị gawacha asụwacha oyibo to our children nwa obere oge culture anyị fuo n'ọhịa kpatagbam ebiri m na Lagos I grew up in Lagos ebiri m n'ugwu Hausa ebe a ka m nọ bido primary school till ma agụcha primary 1 to 6 ma abata bidokwa na ugwu Hausa gakwa school ebe ahụ before m ele nwaye bezie gawa mahadum na ndị nke ọzọ mana mgbe ihe niile a na-eme the whole Yoruba people mere encounter ụmụ ha niile from A to Z ha na-asụcha asụsụ be ha onye Hausa nọrọ obodo America nọcha 100 years bata ọ ga na-asụ asụsụ be ha ụmụ ha ga na-asụ asụsụ be ha mana anyị nwa ndị Igbo anyị na-ahụtazi ya na ọ posh nwa gị sụwazi asụsụ nna ya na ọwa ime posh why would he speak Igbo language somebody will open his mouth and tell me I am Igbo but I don't speak Igbo are you crazy nọrọ kaị ị ga-eji awụrụ Igbo ịda anụ Igbo ọwa Igbo ka ọwa Igbo Igbo biko ka anyị na-akụziri ụmụ anyị Igbo ha na-amụta Igbo ọ ga na-asụ ụzọ ọ na-atọ m ụtọ ịhụ nwa na-asụ Igbo ụnụ hụrụ ada kịrịkịrị how I am bringing her up Chineke a na-emekwa amara ya na-amụta ebe ọ na-apụtara ugbo ekwuo Igbo kwenu gị sachie ya ike ọ bụghị etie Igbo kwenu gị na-aza ya ka Steve na-atọ ụjọ Chineke goziere m ndị Igbo niile
goziere m all Africans, goziere m all Nigerians, goziere m ma ndị ọcha ma ndị Igbo, onye ọbụla ihe anyị na-eme na-adị mma. Mụ na Sister Maggie jikọtara ọnụ a with my family and everybody say Chief Imo program. Anyị na-asị unu thank you. Ka mara Chineke goziere anyị unu. Ihe ọbụla unu tinyere aka ga na-agaziri unu. Ezinụlọ unu ga-abụrụ unu ngọzi. Ụmụ unu mụrụ amụ agaghị ewetara unu isi ọwụwa. Ụmụ unu mụrụ amụ ga-abụ ngọzi nyere unu n'otu n'otu n'aha Jizọs.